bụ ụka nke 29 n'oge na-abanyeghị n'emume afọ nke mbụ n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile anyị na ha ga-anọ n'aja Maasị dị asọ tata, na ndị niile nke si n'akụkụ ụwa dị iche iche wee sonyere anyị n'aja Maasị dị asọ. N'aja Maasị dị asọ taa, anyị na-erunye ya maka inye Chineke ekele na ịyọkwa ngọzi ya n'isi Meg Omeakụ na Adakụ Omeakụ, bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ fa. Ọ bụ Greg na Skola Ọgụ Amaka na ezinụlọ ha yọ ka anyị cheta ha n'aja Maasị a. N'aja Maasị dị asọ tata, ọ bụkwazị maka inye Chineke ekele na ịyọ ngọzi ya n'isi Bọni na Uju Ezechukwu, bụ ndị na-echeta ụbọchị ha ji wee bili dịka di na nwunye. Ọ bụ Greg na Skola Ọgụ Amaka na ezinụlọ ha yọ ka anyị cheta ha n'aja Maasị a. Anyị na-erunyekwazị aja Maasị dị asọ tata maka iji nye Chineke ekele na ịyọ nchedo Chineke n'isi Francisca Ebunilo, bụ onye na-echeta ụbọchị nne ji wee mụọ ya, ma na-ayọkwa ngọzi Chineke, nchedo Chineke n'isi ya. Ọ bụ Ịma Ebunilo yọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekele ịyọ nchedo Chineke n'isi Ifi Emecheta, Sọmadị na Oje, Ogechi Nnadị, bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ ha. Ọ bụ Greg na Skola Ọgụ Amaka na ezinụlọ ha yọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ọ bụkwazị aja Maasị anyị ji ayọ maka amala Chineke na ngọzi ya n'isi ndị otu ha niile na ezinụlọ ha niile, na a na-ayọkwazị enyemaka nne anyị dị asọ bụ Mary, ka ọ na-echedo ndị ezinụlọ ha niile n'oge a nọ n'oge ajọ ọrịa COVID-19. Ọ bụ ndị isi ICWO yọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị eji ayọ ihe pụrụ iche ezinụlọ ha bụ n'uche. Ọ bụ Fidel na Ihunne Osuji yọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị ịyọ ọgwụgwọ nsọ n'aka Chineke ka Esta Umeadị si na ọya gbakere ọsịsọ. Ọ bụ Ịma Ikebụdụ yọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekele na ịyọ ngọzi Chineke n'isi Ifeọma Ọkọlue, Chukwu na ọlụ na Chukwu na nso Ọkọlue, na Kenechukwu Ufondụ, bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ fa. Ọ bụ ezinụlọ Ọkọlue yọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekele n'isi Meg Omeakụ na Adakụ Omeakụ, bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ fa, ya na nchedo Chineke n'isi Adakụ Omeakụ ka ọ mụọ nwa nke ọ dị ime ya na-enweghị nsogbu ọbụla. Ọ bụ Meg Omeakụ na ezinụlọ ya yọ ka anyị cheta ya n'aja Maasị a. N'aka nke ọzọ, anyị na-erunye Maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba, bụ ndị mụrụ amụ. Ọ bụ Elo na Obi Mbanefo na ezinụlọ ha yọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Philip Ezeani, bụ onye mụrụ amụ. Ọ bụ Ịma na Anthony Ikebụdụ yọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ka mkpụrụ obi ndị niile mụrụ amụ anyị na-echeta n'aja Maasị dị asọ taa, na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja anyị n'aja Maasị dị asọ tata bụ ụkọchukwu anyị Fada Jude Umobi. Kịta ka anyị welite obi anyị elu n'okwukwe na otito wee kelee Chineke wee chọọ anyị na ndị Maasị n'aja Maasị dị asọ taa.
Chineke anyị abịawo nna anyị abịawo ikele gị gọzie anyị Chukwu ụmụ Chineke ka anyị kelee nna ya nọ ndị kwere na ọkpara ya Jesu anyị abịawo Chineke anyị abịawo nna anyị abịawo ikele gị gọzie anyị Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ onye nwe anyị nọnyere unu ụmụ na Kristi anyị na-ekele Chineke oge niile maka amara ya na ngọzi ya nke na-eme anyị ji agbakọ ọnụ n'ụlọ nsọ ya ife ofufe n'agbanyeghị ọnọdụ nke ụwa nọ n'ime ya na ọnọdụ nke anyị nọ n'ime ya ya bụ ekele ka anyị na-arịọ Chineke wee na-anyakwa ngọzi ya na nchekwaba ya akpọpụtagara anyị ndị ọlọ ebere anyị ndị ụbọchị taata n'ụzọ pụrụ iche ka anyị tinyezie mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị gaa na jamazị nke ụbọchị taata ayakwazi Chineke ka nsogbu nke COVID-19 bụrụ ihe ga-akwụsị n'oge na-eteghị aka ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị onye bịara n'ụwa ịzọpụta ndị dọwara elu ha onye nwe anyị mee ebere onye bịara n'ụwa ịkọta ndị omejọ Kristi mee ebere onye nọ n'aka nri na na-arịọtara anyị tupu arịrịọ onye nwe anyị mee ebere ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị ga-aduru anyị na ndụ ebe ebe otito dịrị Chineke n'elu kacha elu otito dịrị Chineke n'elu kasị elu n'ụwa udo dịrị mmadụ ndị ha na-asọchukwu otito dịrị Chineke n'elu kasị elu n'ụwa udo dịrị mmadụ ndị
Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebubeze gị mgbe niile, site na di nwere anyị Jesu Kristi nwa gị, onye gara aga ndụ na-achị ịdịbara gị nke mmụọ nsọ tupu site n'ụwa tupu ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe Onyenwe anyị gwara onye o tere mmanụ bụ Sairọs: eji m aka nri ya n'aka m, were ya na-emeri mba niile dị iche iche n'ihu ya, na-emekwa ka ndị eze na-agbara ya odibo, bịakwa na-emeghe ibo ọnụ ụzọ n'ihu ya, wee mee ọnụ ụzọ ámá ka o ghere oghe. N'ihi nwa odibo mbụ Jekọb na Izrel, bụ onye dị m n'obi, akpọọla m gị aha gị, bịakwa tụọ gị aha, ma ọ bụ ezie na ị maghị onye m bụ. Abụ m di nwenụ, ọ dịghịkwa onye ọzọ. O nweghị Chineke ọzọ ma ewepụ m. Ọ bụ m nyere gị ngwa ọgụ, ma ọ bụ ezie na ị maghị onye m bụ. Abụ m di nwenụ, ọ dịghịkwa onye ọzọ. Okwu nke Oseko ụwa. Ekene dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ: nye Onyenwe anyị otuto na ebube. Weerenụ Onyenwe anyị nkwa ọhụrụ, ala niile, weerenụ Onyenwe anyị nkwe, ka ọ nọ akụkọ otuto ya n'etiti mba niile, ka ọ nọ akụkọ ọrụ ebube ya n'etiti mmadụ niile. Azịza: n'ihi na Onyenwe anyị ebuka, o kwesịrị inye nnukwu otuto. Ọ dị egwu karịchaa chi niile, n'ihi na chi niile nke ndị mba niile dị iche iche bụ ihe efu, ma ọ bụ Onyenwe anyị mere igwe. Azịza: ezinụlọ ụmụ mba niile, nye na Onyenwe anyị otuto na ebube. Nye na Onyenwe anyị ebube kwesịrị aha ya. Butenụ onyinye bata n'ogige nsọ ya. Azịza: yirinụ uwe nsọ fee Onyenwe anyị ofufe. Ụwa niile mawanụ jijiji n'ihu ya. Kwuonụ n'etiti mba niile sị: Onyenwe anyị bụ eze. Ọ kwụwara aka ọtọ na-achị mba niile. Azịza: ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Tesalonika. Ihe a bụ akwụkwọ ozi nke Pọl, Silvanus na Timoti na-edegara nzukọ dị na Tesalonika, nke bụ ndị dị n'ime Chineke Nna na n'ime Onyenwe anyị Jesu Kristi,
amara na udo dịrị unu. Anyị na-akpọta unu aha mgbe niile n'ekpere, na-ekele Chineke maka unu. Ugboro ugboro ka anyị nọ n'ihu Chineke Nna, na-echeta otu okwukwe unu si pụta ìhè n'ezi ọrụ, nke bụ na unu jiri ịhụnanya rụọ ọrụ, bịakwa nọgidesie ike na nchekwube n'ime Onyenwe anyị Jesu Kristi. Ụmụnna, anyị ma na Chineke hụrụ unu n'anya. Anyị ma na unu bụ ndị ahọtara ahọta, n'ihi na mgbe anyị butere unu ozi ọma ahụ bịara, ọ bụghị dịka okwu nkịtị, kama ọ bịakwutere unu ka ike, ọ bịakwutere unu ka mmụọ nsọ, ọ bịara bụrụ ihe unu nabatara. Were unu anya nke ọma, unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ, nke bụ ụdị ndụ eji akụziri unu ihe. Okwu nke ose bụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Okwu Chineke ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị niile nabatara ya ike ịghọ ụmụ Chineke. Aleluya, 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 aleluya. Onyenwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Ihe ọgwụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otito dịrị gị, Onyenwe anyị. Ndị Farisii pụrụ gbaa izu etu ha ga-esi nwude Jesu site n'okwu ọnụ ya. Ha zigara ya ndị na-eso ụzọ ndị Farisii na ndị otu Herọd ka ha jụọ ya, sị, nna anyị ukwu, anyị maara na ị bụ onye eziokwu, na ị kwuru n'eziokwu na-akụzi ụzọ esi efe Chineke. Ị naghị asa mmadụ anya, maka na ọ bụghị ọgwụ ukwu ebugoro mmadụ ka ị na-agbakọ. Ngwa, gwaziere anyị ihe i chere. O kwesịrị ekwesị ịtụ ụtụ nye Siza ka ọ bụ na o kwesịghị? Jesu maara ihe ọjọọ ha bụ n'uche, wee sị ha, ndị arụrụ ala, gịnị batara unu ji esiri m ọnya? Gosinụ m ego ahụ eji atụ ụtụ. Ha nyere ya otu mkpụrụ ego. O wee jụọ ha sị, isi onye ka esere n'ego a? Aha onye ka e dere na ya? Ha sị ya, nke Siza. O wee sị ha, ikpe ebere onwe ya. Were na ihe ruru Siza nye Siza, ma nyekwanụ Chineke ihe nke ruru Chineke. Oziọma nke ose bụ ụwa. Otito Dịrị
nweta mgbaghara nke njọ anyị. Amen. Ụmụnne na Kristi, akwụkwọ nsọ na-agwa anyị tata na ikpe ekpere onwe ya ndị mmadụ kwere Jesu ọnya mana ha amataghị ihe ọbụla. Ikpe ekpere onwe ya, were nke lụrụ Chineke nye Chineke, werekwazị nke lụrụ Siza nye Siza. Nsogbu bụ na oge ụfọdụ a na-ewerekwu ma nke lụrụ Chineke nyekọdokwu Siza. Anyị ma nke lụrụ Chineke. Ekweaza gwara anyị sị, nyenụ Chineke otito na ebube. Anyị ma nke lụrụ Chineke. Nyenụ Chineke ugwu na nsọpụrụ lụrụ ya anụ. Nyenụ ya ofufe kwesịrị ya, dịka anyị si gbakọ n'ụbọchị tata, gbakọ n'anwụ na noise na plane na-aga na Los Angeles International Airport. Anyị gbakọ ife Chineke ofufe n'agbanyeghị ọnọdụ anyị nọ n'ime ya. Ife Chineke ofufe kwesịrị ya nọ na ịsọpụrụ ya. Ya bụ nke lụrụ Chineke. Anyị nekwara anya, anyị afụkwa na ihe niile bụ nke Chineke. O doro anya ma Siza na onwe ya na-ekwu maka ya bụkwa nke Chineke. Ihe niile bụ nke Chineke. Dee na anyị ma mgbe e kwuru Siza, anyị ma ihe onye Siza bụ. Siza nọchitere n'anya ndị ọchịchị, ndị politicians na ndị na-ahazi obodo. Asị ka anyị nyekwuo ha oke nke lụrụ ha nọ. Ọ bụrụ na anyị na-anya ebe anyị si wee pụta bụ Naijiria, anyị na-anya asa anyị ka anyị nye ndị ọchịchị anyị percentage kamgbe e nwere independence 60 years ago. Kedu ihe unu ga-asịkọ ha ndị na-achị Naijiria kamgbe? Unu ọ ga-enye ha pass mark ka ọ weak mark ka ọ failure? O nwere onye nna ya ọ sị na zero ka a enye ha na onweghị ihe afụgoro, na enwere ofu ihe eji aka. Ọ bụghị ọkụ, ọ bụghị mmiri, ọ bụghị okporo ụzọ, ọ bụghị sekuriti, ọ bụghị ụlọ akwụkwọ, ọ bụghị ụlọ ọgwụ. Kedu ofu ihe ndị ọchịchị anyị kamgbe gasị na ha ji aka kamgbe 60 years? Ya bụ na o nwere ka ya nwebe ihe dị. So a ga-enye ndị ọchịchị oke lụrụ ha nọ, mana ha ga-alụkwa ọrụ ha. Ndị ọchịchị ga-alụ ọrụ ha wee nwee ike mee ka ndụ dịrị ndị mmadụ mma na ihe niile ji elekọta ndụ anya. Anyị n'ezie anyị n'ihe ọgụ nke agụkwala anyị ga-afụ ka esi wee n'ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ Aịzaya wee gosipụta eze Saịrus dịka onye ji wee maa atụ. Onye Chineke kwupụtara onwe ya na ọ bụ onye etere mmanụ maka ya nwabụ ije ozi ịrụ ọrụ maka Chineke, wee sọpụkwazịrị mmadụ. Egosiri Saịrus dịka onye Chineke oke lụrụ ya nọ, nyekwazị mmadụ oke nke lụrụ ya nọ, bụrụ onye eji wee maa atụ. N'ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi Pọl degara ndị chọọchị ndị ụka nke Tesalonika, Pọl kelekwara ha maka mbọ ha na-agba ife Chineke na inye Chineke oke nke lụrụ Chineke. O kelekwara ha maka ndụ ndị otu Kristi nke ha na-egosirịta na mmekọrịta mmadụ na ibe ya. Ejikwa ndị ụka Tesalonika wee maa atụ maka ịsọpụ Chineke na inyekwazị mmadụ oke nke lụrụ ya nọ.
n'ozi ọma anyị gụziri ka anyị fụrụ ka esi wee kwere Jesu Kristi ọnya kwere dịbara Jesu Kristi ọnya iru abụọ ka o wee maa mana Jesu amara n'ọnya o wee merie ha wee sị ha na okwu ekwuoro onwe ya ime emere onwe ya wele nke lụrụ Chineke nye Chineke welekwazi nke lụrụ Siza nye Siza wele nke lụrụ Chineke nye Chineke nyekwazi ndị ọchịchị nke lụrụ ha nụ ọ bụrụ naanị ndị ọchịchị kama na ka anyị nyekwuo mmadụ ibe anyị ka anyị nye mmadụ ibe anyị oke lụrụ ya nụ ma ha bụ ndị ọchịchị ma ha abụrọ ka anyị sapụrụ Chineke wee na-efe Chineke sikwazi etu ahụ wee na-asapụrụ mmadụ ibe anyị na-egosi mmadụ ibe anyị afọ ọma mmadụ ihe a ọ ga-abụ eme anyị ọ dị anyị mma anyị esi etu a na-eme ya ndị ọzọ ihe ọ ga-abụ eme anyị ọ gaghị adị anyị mma ka anyị rapụ ije ime ya onye ọzọ ka anyị sọpụrụ mmadụ ibe anyị sọpụrụ Chineke sọpụkwazị ndị ọchịchị anyị mana oge ụfọdụ nke a dịsịrọ mfe mmụọ kwere ekwezie mana ahụ esichaghị ike ya ka Pọl dị asọ kwuru n'akwụkwọ degara ndị Romans 7:19 Pọl dị asọ wee sị na oge ụfọdụ ihe ya ma dị mma ya na-achọ ime na ya anaghị emenwu ya ihe dị mma ya na-achọ ime na ya anaghị emenwucha ya kama ọ bụ nke ya achọghị ime adịsịrọ mma ka ya na-eme oge ụfọdụ o wee bụrụ ndụ elu ụwa anyị nọ n'ime ya ihe na-echede mmadụ aka mgba ya ka o jide mba dịsie ike na anyị ga na-ayọ amara nke Chineke na nchekwaba na ngọzi nke Chineke oge niile ka anyị wee nwee ike ịna-anwụ oke anyị imejupụta ihe okwu nke Chineke na-agwa anyị oge ncha site na Kristi onye nwe anyị amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na ike niile onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu a mụrụ ya mụ eme ya eme ya na nna bụ otu ihe ha jiri bụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ ya na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ghọta ahụhụ ọgwụgwọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri Nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na Nna na Nwa pụta onye a na-esepụrụ na-etokọta ya na Nna na Nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya na mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ amen. Ebele nke anyị bụ ndị kwere ọnụ okwu nke Chineke na-agwa anyị n'ụbọchị taata inye Chineke oke luru Chineke na inyekwazị mmadụ ibe anyị oke luru mmadụ ibe anyị ma ha bụ ndị ọchịchị ma ha abụrọ ngwana ka anyị yọọ ọnụ amara nke Chineke na ngọzi oge niile.
maka ụka nke Kristi, ka anyị were ike na ezi nkwenye na-arụ ọrụ nke ịgbasa ozi ọma. Anyị arịọ gị di nwenụ maka ndị na-achị achị n'obodo dị iche iche, ka ha gbasie mbọ ike ikenye ụtụ isi ziri ezi ma nyekwa ndị mmadụ ihe niile eji enyere ndụ aka. Anyị arịọ gị di nwenụ maka obodo dị iche iche, ka ha jikọta aka ọnụ ịkwụsị mmegbu na nleghara anya, ọkacha n'ebe ụmụaka na ndị agadi nọ. Anyị arịọ gị di nwenụ maka agbata obi dị iche iche, ka ha kwudosie ike n'iguzobe ebe nchedo na atụmatụ nke nkwado dị iche iche iji nyere ndị nọ n'ọgba aghara aka. Anyị arịọ gị di nwenụ maka anyị niile na-agbakọ n'oche nri nke Kristi bụ St. Eugene, ka anyị na-egosi onye nwe anyị ịhụnanya nke Kristi, ọkacha n'ebe ndị isi nọ na ndị na-enweghị onye enyemaka. Anyị arịọ gị di nwenụ maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'aja masị nke a, ka Chineke mere ha ebere ma nabata mkpụrụ obi ha na alaeze eluigwe. Anyị arịọ gị di nwenụ ebe n'ime obi ka anyị chezie mba anyị ndị ọzọ gaa. Chineke jike niile, ọ bụ site na amara gị ka anyị wee nwee ike ịnọ n'iru gị n'ụbọchị ụka nke taa iji wee fee gị ofufe. Anyị ebugo mba anyị wee bịa n'iru gị wee na-ayọ ngọzi gị, nchekwaba gị na mgbaziri gị oge nche na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ile anya n'iru gị, ele anya n'azụ gị, ile anya n'aka nri gị, oge ele anya n'aka ekpe gị. Ị bụrụ onye eziokwu, anyị ga-ahụ ihe ga-eme ka anyị jaa Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka anyị jaa Chineke. Ahụike gị ga-abụ ihe ga-eme ka anyị jaa Chineke. Mma o nyere gị ga-abụ ihe ga-eme ka anyị jaa Chineke. Ndị nwere ga-abụ ihe ga-eme ka anyị jaa Chineke. Ezinụlọ gị ga-abụ ihe ga-eme ka ị jaa Chineke mma. Jaa Chineke mma nwanne nwanyị, jaa Chineke mma o. Jaa Chineke mma nwanne nwoke, jaa Chineke mma. Jaa Chineke mma onye ọ gọziri gị, jaa Chineke mma o. Jaa Chineke mma onye nwere ndụ gị, jaa Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka ị jaa Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka ị
ihe ga-eme ka aja Chineke mma. Aja dị nsọ, aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-atụrụ Chukwu. Aja anyị na-atụrụ Chukwu bụ nwanyị arụ na mkpụrụ obi anyị. Nara nna nara onye nye ụmụ gị, nara aja dị nsọ. Rabanụ ụmụnna m, ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Onye nwe anyị nara aja nke a n'aka anyị, maka otuto na mba afa gị, maka ọdịmma nke anyị na nke nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye inyere anyị n'efe gị. Biko were amara gị wụchaa anyị oge niile, ka anyị dị ọcha site n'ihe omimi nke anyị ji agbara gị odibo site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere n'ụnụ, Nọnyekwara gị. welite n'obi elu, Anyị ewelitego obi anyị elu n'ebe di nwere anyị nọ. ka anyị nye enu dị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye dị nsọ. Chineke ji ike niile ịdị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wee ka mmụọ ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: Nsọ, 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 Chineke nke igwe ndị agha. Nsọ, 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 ebube gị jupụtara eluigwe na ala. Nsọ, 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 Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Nsọ, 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 ọ dị ngọzi bụ onye bịara. Nsọ, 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 n'aha onye nwe anyị, onye nwe anyị. Nsọ, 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 Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezi ya sọ gị na-enye dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi.
onye bịara tupu di ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ wee la achịcha nye gị ekele na otito nyawaa ya nye ya ụmụazị ya sị nara m nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-eruru nye maka unu. etu ahụ ka o si mee mgbe a richara ndị anya asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọnụ ya unu niile ka biko nke ọbara m ka ọgba ndị ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewegba alụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Lee ezigbo nwa atụrụ Achịcha nke ndị ọma n'eluigwe ka o si zida ka anyị sekpueru n'eluigwe ka o si zida ka anyị sekpueru ya. Nna na ncheta nke ọnwụ na mbete na ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta ebe ebe. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu na igwe na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ụka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Maria dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekele eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna ka anyị were ebere na onwe nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna nna anyị nọ n'eluigwe. ka otito dị n'afa gị Ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị sikwara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. zọpụta anyị anyị na ya oge ose bụ na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị wee gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe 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 ebe. Onye nwe anyị Jesu Kristi, onwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Udo nke ose bụ wadoro mgbe niile. Dịkwara gị Fiele nwanne gị aka maka ekele nke udo. udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ
lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ, etosiri m ka ịbata n'ime obi, ma mkpụrụ azụ ozugbo na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ ma bụrụ aka ichekwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen. Ahụ Kristi bụ sọ mma, bịakwute ọbara Kristi ka eji gbapụta ụwa. Arụ Kristi bụ sọ mma, bịakwute ọbara Kristi ka eji gbapụta ụwa. Ọ bụ sọ ndị natara Jesu n'obi bụ ndị nwere ike ịnata ya n'obi aṅụrị. Ahụ Kristi bụ sọ mma, bịakwute ọbara Kristi ka eji gbapụta ụwa. Ka anyị ya ịyọ. Dị nwenụ, biko mee ka anyị na-aga n'iru site n'ịnata olili ugboro ugboro, ka anyị site n'enyemaka anyị na-enweta n'ihe nke ụwa a wee mata ihe nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị ga-ntị n'ọkwa dị iche iche. Otito dịrị Jesu na ọkwụbata one bụ anyị na-echetakwa ndị parish anyị na onyinye owuwe ihe ubi nke arọ 2020 ka na-aga n'iru na parish anyị. Ndị zonu dị iche iche na ndị parish anyị ndị ọzọ ka onye ọbụla cheta ide zonu ọ na-asọpọtụ ma ministri ọ na-asọpọtụ na memo chekie ma mekwe ka o lute n'ọfịs tupu ọnwa Ọktoba agwụ. N'otu aka afọ, anyị na-echetakwazị ndị parish anyị tata. Ọ na-abụ ụka nke ịsaa anyị ji wee na-agbakọ na mbara ụlọ ụka anyị esonyere Kristi nọ na Eucharistia dị asọ. Na onye ananwụghị ike isonye na mbara ụlọ ụka anyị nwere ike ka nọkwalụ n'ụlọ. Ndị niile na-enwe ike apụta, ndị na-achị parish anyị ghọtara ihe nhịahụ niile nke so n'isonye Kristi na anwụ ọ na-amụ ma mmiri ọ na-ezo. Ndị niile na-atụta alo anyị ji na-aga n'iru na parish anyị, parish na-ekenekwazị ndị dị otu a. Ndị nwekwana n'alụ ọfụ a ga-eme ka ihe nke a na-eme wee ka na-aga n'iru, ha nwekwara ike ịkpọtụrụ parish priest anyị. Chi anyị ji nwayọọ nwayọọ na-emepe n'agbanyeghị oge ọjọọ nke anyị nọ n'ime. Anyị na-ayọkwazị ndị niile nwere ụmụaka a ga-eme mmiri Chukwu na ndị na-akwado sakramenti dị iche iche. Ndị dị otu a nwere ike ịkpọtụrụ ọfịs ka anyị ga-akọwara ha ọfụma otu a ga-esi mee ka o wee gaa ọfụma. N'otu aka afọ, ndị chọrọ ịtụ mma ma ndị na-enye ekele n'ụzọ ọbụla
nwekwaziri ike ịkpọtụrụ ọfịs. Parish anyị ka na-ayọ enyemaka onye ọbụla nwere ike inye aka ịkwado parish anyị n'ụzọ anyị si agbasa ozi ọma Kristi n'oge a dị iche. Ndị nwere ike inyere anyị aka live streaming on YouTube, on Facebook. Ụbọchị ụka na-abịanụ n'Archdiocese anyị bụ World Mission Sunday Second Collection. Anyị na-echetakwazịrị ndị parish anyị nke a bụ oge ụka wepụtara maka ịgbasa ozi ọma Kristi n'akụkụ ụwa ndị ịgbasa ozi ọma na-esiri ike. Announcement ndị ọzọ anyị anaghị enwe ike ịkọwapụta ebe a ga-adị na parish website anyị. Ọ kachara ndị na-ajụ maka copy of the bulletin eji aka ụka. Anyị na-ekene onye ọbụla, ọkacha ndị parish anyị ndị si n'ụlọ esonyela anyị na ndị pụtara na mbara ụlọ ụka anyị. Anyị na-ekenekwuazị ndị niile si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị na aja Maasị dị asọ. N'ụzọ pụrụ iche anyị na-ekene ụkọchukwu parish anyị, onye na-ekpokọba anyị na parish anyị a ụbọchị niile. Oge ịnata olili dị asọ, anyị na-ayọ ndị niile nọ na mbara ụlọ ụka ka ha sonye n'usoro niile ndị ọshas ga-egosi anyị ga-esi gaa maka ịnata olili dị asọ. Ọkacha ndị na-esonyela anyị izizi n'ụbọchị nke tata. Otito dịrị Jesu. Onye nwe anyị nọnyere ụnụ nwere gị, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agwụsịgonu ka anyị naba n'udo. Otito dịrị Chukwu.